Igbo mama nuwo. Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ isi ije mmadụ n'ụwa. Iburu onye Igbo biko ọ ga-adị mkpa ịnọtukwe ga ajụ onwe gị sị ole gị ihe mere m ji ebi ụwa ala Igbo, kedu ihe m bịara Igbo ime. Achọrọ m ka o doo ya dịka onye Igbo ọ dịghị otu ala Igbo si adị mma ma ọ bụla ndị Igbo ewepụ obi ha ebe eluigwe dị. Mgbe ọbụla ndị Igbo matara na ebe anyị nọ wee ebe obibi anyị na ihe anyị kwuru bịa ebe ahụ ka anyị mee ya ka ọ dị mma karịa otu anyị si bịakwute ya, ihe ga-adịrị anyị mma. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo, ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji na ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Biko asị gị were ntị onye Igbo n'obi onye Igbo, isiokwu m n'ụbọchị nke taa bụ isi ije mmadụ n'ụwa. Ihe nkwobi ụwa dịka onye Igbo wụ ka ime ka ala Igbo dị mma karịa otu ọ dị ga-abịakwute ya. Mana nke bụ eziokwu dị n'ime okwu a, dịka otu ala Igbo ga-esi dị mma ma ọ wụlọ iche gị echiche Igbo ma ịkọ gị akụkọ Igbo ma ibu gị Igbo n'isi dịka onye Igbo. Ekelere m ọha nweze, ekelere m Igbo Igbo, ekelere m ndị chiri echichi n'ala Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpakọ Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Asị m ịnọrọ n'ụlọ nwata gị jụọ onwe gị ole gị ihe m ji bi ụwa ala Igbo, kedu ihe vụtara m ebe a. Eziokwu dịkwa n'ime okwu, achọrọ m ka ị mara na ọ dịghị otu ị ga-esi iche echiche Igbo mee ala Igbo ma ivuru akụkọ onye ọcha obi. Ọ dịghị otu ị ga-esi iche otu ị ga-esi mee ala Igbo ka ọ wụrụ ebe obibi nyere anyị nwa na ụmụ anyị na-abịa n'azụ ma ọ wụrụ na ịkpa akụkọ ala Igbo. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Biko tụsa ozi a ma ọ dịghị mma. Ojiọfọ kelere Igbo, Igbo mma nuwo.